Oti o nwere akụkọ m ga-akọrọ unu. Ọrụ anyị na anyị na-ege ntị n'ihe ị na-ekwu ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị mkpọtụ n'ebe a ma ga-ekpe ekpere na anyị too. Ndewonu. N'ụbọchị nke taata aga m akọrọ unu akụkọ maka egbe na nwa ọbọgụ. Ọbọgụ bụ anụ nwere obodobo ọnụ na ụkwụ abụọ dịka silipasị ma na-ebi n'ụlọ ya na mmadụ. Egbe bụ nnụnụ na-efe n'elu ma na-erikwa anụ ụmụ ọkụkọ. N'oge ochie, egbe na-azụ naanị ụmụ abụọ ọ na-amụ n'otu oge, ọnwa 6 tutu ọ hapụ ha ka ha kpawara onwe ha. Egbe nke m na-akọ maka ya mụrụ ụmụ abụọ dịka omenala siri dị, mana omume otu ime ụmụ egbe abụọ a gbanwojuru nne ha anya. Mgbe ụmụ egbe abụọ a dị naanị otu ọnwa ka otu n'ime ha malitere mewa ihe siri ike. Ụbọchị nwa egbe na-eme ihe siri ike dị naanị ọnwa 3 ka ọ tụrụ nne ha ilu si ya na nne ewu na-ata agbara, nwa ya na-ele ya anya n'ọnụ. Ọ gwara nne ha ka ọ hapụ isogbu onwe ya maka ihe ha ga-eri n'ụbọchị ahụ, na ya onwe ya ga-ahụ maka erimeri ha. Mgbe ọ gwachara nne ha okwu ndị a, ọ hapụrụ nne ha na nwanne ya fedata n'elu ụwa. Mgbe o fedatara n'elu ụwa, o zutere otu ọbọgụ na ụmụ ya 7 ebe ha na-akpa nri. Na-ekwughị okwu n'akaghị aka, nwa egbe ahụ na-eme ihe siri ike atụọ bụrụ otu nwa ọbọgụ ahụ fepụ. N'akụkụ nke ya, nne ụmụ ọbọgụ ahụ atụpụghịrị ya pam. Mgbe nwa egbe ahụ na-eme ihe siri ike felaruru n'igwe, nne ya jụrụ ya ihe nwa ọbọgụ o butere gwara ya ka ọ na-efe n'elu. Ọ zara ya na ọ dịghị ihe ọ gwara ya. Nne ha jụkwara ya ihe nne nwa ọbọgụ ahụ kwuru ma ọ bụ ihe o mere. Ọ gwara ya na o leghị ya anya ma fọdụzie ikwu okwu. Mgbe ahụ ka egbe gwara nwa ya na-eme ihe siri ike ka ọ bughachikwa nwa ọbọgụ ahụ n'ebe o siri bute ya, n'ihi na onye gbara nkịtị nwere ihe o bu n'obi. Nwa egbe na-eme ihe siri ike fedara n'elu ụwa gadosakwara ọbọgụ nwa ya. Mgbe ọ na-alaghachi azụ n'igwe, ọ gafetere ebe ọkụkọ ekwurekwu na ụmụ ya na-awụ ahụ n'aja igugu. Ọkụkọ ekwurekwu wee malite kpọwa egbe na-eme ihe siri ike iyi na-asị, nwụnwụnwụnwụkwa, nwụnwụnwụnwụkwa, nwụnwụnwụnwụkwa. Egbe na-eme ihe siri ike wee fetuo bụrụ otu nwa ọkụkọ ekwurekwu laa n'igwe. Ka nwa egbe na-efela, nwa ọkụkọ ekwurekwu ahụ bere ụrịa na-eso ya. Mgbe nwa egbe rutere n'igwe, nne ya jụrụ ya ka o siri gaa. O wee gwa nna ya na nwa ọkụkọ ekwurekwu ahụ bidoro n'elu ụwa tiri mkpu emechi ya ọnụ rute n'elu, ebe nne ya nọ n'ụwa akpọ ya asị, na-agwa ya ka ọ nwụọ. Nne egbe abụọ ahụ gwara ụmụ ya ka ha kwado ka ha rie nwa ọkụkọ ekwurekwu ahụ, n'ihi na ọ dịghị ihe ha ga-atụ egwu n'ebe onye ekwurekwu nọ, n'ihi na ihe ọbụla bịara ya n'obi o kwuo ya n'ọnụ. Ọ bụ maka ihi nkịtị ahụ nwa ọbọgụ na nne ya gbara kpatara na bido ụbọchị ahụ rute taa na egbe adịghị ebu nwa ọbọgụ. Akụkọ ma agwụ. Kedu ihe mmụta dị na ya bụ akụkọ? Nke mbụ wee bụrụ na onye na-anaghị ekwu oke okwu nwere ihe o bu n'obi, ya ka anyị ji nwayọọ na-esofa. Mana nke ọzọ wee bụrụ na onye na-ekwu oke okwurekwu ekwuchaala ihe o bu n'obi, ya ka anyị jiri uche anyị na-eso ndị dị otu a. Ndị Igbo ga-asị, jiri ele gị gụọ eze gị ọnụ. Ọ ga-adịnụ ma emesịa.